at Ikem Ivite in Anambra East Local Government, Anambra State of Nigeria, as His Royal Majesty Igwe Engineer Simon Edozie Obidike Eze Ezu II celebrated his 2024 Ovala Festival and also upgraded some of his cabinet chiefs into Council of Elders, and these cabinet chiefs are as follows: High Chief Ejimofa Akwobi, Ichie Ofiaduru of Ikem Ivite; High Chief John Chukwu Omera Ikem Ivite, highly represented by High Chief Barrister C.C. Ude Anyinya, the Prince of the Ikem Ivite; Nweze Ikem Ivite Agbogidi and Kibazo; High Chief Ichie Edie Ifeanyi Chukwu Oyibo Ogwejofo Ogbuefi Nna Irugona na Ndụ; today Ichie Ugonabo. Hello fans, after watching my content, press the subscribe icon for more videos, interested video in my channel. highlifeng.com. I can again. Good evening, sir. Can you otiti na kene Chineke no basin katata? I'm very happy that Chineke no I am since 3-4 months ago. I am making successful today. Today we are live. I am very happy. And Ovala. Igwe ya bụ Ovala mbọsị ama ka ndị niile ọ na-achị ga-afụ ya mbọsị aka ọ ga-atụkwawa a na-anọli ya nwa anwụle ọ na-eme mgbọsị n'iyi and anyị na-eme ya every year ya ka anyị mere taa ibe niile gara ọfụma ndị mmadụ dị happy ndị ekene Chukwu nye follow 5 or even na nwere lọchi ndị ekene Chukwu ibe ọ na-eme o nwere ibe Chukwu si na ọ ga-eme mmadụ si na ọ ya emerụ ebe abụghali eme o nwere ibe Chukwu si na ọ ya emerụ mmadụ si na ọ ya eme ebe abụọ eme so na onye na mmadụ ibe ya bụ ibe ọ dabalị gị koo nọ gị na-eme onye mmadụ ebe ime ebe ọ dabalị gị Ikene Chukwu ndị ọgwụ ekene aka ndị Ekene Chukwu no devil in from January to December. Well, what that? Igwe in council and the people of Ikem Ovala when Igwe were knocked off, even in a way gun, when you're happy, when you complain, Igwe when you're going to get me a point, even in it, so nobody was saying that I have to now no maker. I did it. What you made it, you never come more. So now I'm going Can you give a word of encouragement to those people who are able to turn over by your cabinet member?
idebe n'obodo na-agụ agụ. So ị na-anya only thing Igwe nwere ike ime iji wee ekene onye ọnwa ikpe ọgwụ ebe o mere ochie echichi okwusi ndị mmadụ iji na n'ụdị abụ onye Chukwu mere blọg ala ọ bụrụ ka sọgide ebe ịkpatara Chukwu mee gị blọg ala ebe gị ịdapụta inye nwanne gị ị malụ na ndị na-egbo ndị ogbenye nọgere ahụ dem ọ nwere ike ọ bụrụ ọba aka abụọ gara gị nwa bụrụ ị mara etu a dị ọ bụrụ ọba abụọ gara gị nwa bụrụ adenyere so ụdị ndị a bụ ka a abụọ bịa anyị nyebe encouragement ya na-enyebe ka a na-eme mọ ahịa inyebe taịtụl ị na-eliri elu ọ bụrụ dị ka ọ bụ n'ọnụ ibe ekene ya bụ ndị mmadụ maka ibe mee mụ Daro, I can again. Can you Christmas message on the Nando? No, Nancy. Makanavan about Christmas. My Christmas message. I have Christmas. I have Christmas. I like about Christmas. Christmas. 31st. So now all the time I can go on, I can Dalu, Nuju, Bazania again and Kate Gasege. His Royal Majesty. Simon Edozie Obidike Eze Ezu second. Ikem ekpere nke ndị kwere nnụ ka ikpe na-ekpere maka obodo anyị bụ Naijiria, obodo anyị bụ Ikem ebe anyị nọ na-abụ Ovala ka ọ gọzie obodo anyị na-ekwudo tọrọ atọ bata n'obodo anyị. Anyị na-akwado election time union ka Chineke nyere anyị aka ka ọ dị n'anyị. Anyị kpee ekpere maka ụka nke Kristi ka eziokwu na-achị n'ebe niile na onye abụọ ụka bịara ịlụ ụka Kristi na-agbasakwasị ma n'obodo anyị ma n'ebe niile. Anyị arịọ biko dị na anyị ha ndị niile ga-abịa ka a ghara inwe nsogbu n'ụzọ ha n'ọkwa ka a ghara inwe nsogbu. Ihe niile a ga-emebe ata ka ọ weta ngozi ka ọ bụrụ n'udo na aṅụrị ka Ovala taa wetara ezinụlọ ọbụla n'obodo a ngozi, wetara ọbụla ga-azụ ụkwụ ebe a ngozi. Anyị arịọ biko dị nwe na let us give thanks to the Lord our God. It is truly right and just our little our salvation, always and every way to give you thanks. Lord, Holy Father, Almighty and eternal God, for in the mystery of the vision upon the eyes of our mind, so that what we recognize in Him, God made flesh, we may be caught up through Him in love of things invisible. Sing the hymn of your glory, as without end we acclaim. And enter willingly to His passion. He took bread and giving thanks, broke it, gave it to His disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." He took the chalice and once more giving thanks, gave it to His disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many for the forgiveness of sins. Do this in memory of me." May the body and blood of Christ keep us safe in eternal life. Amen.
Animals in the bush. Gold or silver. Religion. I tradition. I can never know to. I can never I can never I can never what if you know a man? What if you know a man? But I can't go there, I never can. I can check I packet. Take I malam by, I think I want that you. So you in my yard, we have to check you with a mail. So, take you Madio. Keep up window. No walker, no wire. You can mean that to Landonina. No Mambalanina. No Anambranina, and do Nigeria. No child is one. I am going to book a yard. And you win a mirror mistake. Okay, madam will reason. I don't really walk along alcohol. So, I am going to have to keep while driving and know. As you might demand, you already enjoyed it. You already enjoyed it. You call Alania, we won't along where. And you will be never more bagging kitty. You never put your bagging kitty. But at the end of the time, or what tell you scorecard. Because you like I can have boy women every day. Open email, you know, one or your own. Eh? This way, didn't join with the Yalu. So I do. Eh? To be a Yarika. Yayi. I'm going to go to my grandmother. Now, I know a woman, Namana, Davia. Mago, one or Yakai. Whether Mania Mamiva, and Dinachi, and Dianachi, or teaching me, we don't have federal government. Never Mamiva, I've done a state government. The governor I am Mamiva, and new to her. I've done a local government, yet the mayors. I'm Mamiva, Awana Chikota. I've done a community level. In Igwe, I'm Mamiva, you couldn't PG. You couldn't divanachi. Ana kwa kama ndo ezoka ani kwa bia menyanyu do nanye bunanya kai we mu organiru abu muara ai kai na-ekwu okwu na waya dị nnekwu ka anyị adị nnekwu n'oge nke anyị so na nwa ya dị nnekwu n'oge nke ba obodo ịpụtala ọbụna mmadụ ka nwe anyị ma na obodo a ya gara n'iru na nwa anyị aka anyị dị nnekwu maka na anyị ka nna anyị dị nnekwu ọrụ dị ọjị dede anyị were okenye wee golu nke ebe m onye ya bụ eze ya ebe m o wee bụrụ eze na ụdị ọjị wee dị ma n'ibe nna ya bụ anyị bụ ndị eze na anyị bụ ndị okenye anyị ya anọte aka ka anyị lie aka mụghara anyị onye na-enwere ibe na-edoro odo onye ka m ga-ekwu ka m mụghara anyị onye chụwa ego ka ọ kpata nnekwu ego iwe ete ego ka e wee doziwe obodo ndị ego ka eji edozi obodo nwere ibe chukwu nyere obodo niile dị gret n'ụwa ahụ ọ na-adịrọ n'ibe iwe niile bụ na n'ime ala ka ọ dị na anyị nwere ana ndị ọma mgbagha eria anyị nwere anarị na o nwere anyị na-enwere anyị nwere ọyị anyị nwere gas iwe niile dị ma gold nọ nke na-ekere anyị ekere n'ebe anya so na chukwu nyere anyị iwe niile ka anyị were edozi so na anyị nọcha na ebe anyị ahụ ya aka mma ụdị anyị bụ ijiji and ndị mmụghara anyị at their own time ọ ya aka mma dịka
nkebe taịmụ nkebe ebe anyị nwa ya aka mma ọ mmadụ na-edozi obodo ebe anyị na-eje holiday ọ mmadụ edozi ya so na ndị be anyị edozi ebe anyị mmiri bụ Ọmambala area Anambra na-agbarakwa ndị land ma bịa na Naịjirịa so na ọ ya dịrị na anyị mma ndị igwe niile bịala ndị ụnụ na chi na-eru eru n'isi onye ọbụla ji bịa ebe ka ị ga-eji na ya kia mma anyị bụ ndị ya nọ nne anyị ya nọ mma ekwuru m na onye ji ajị ọ na-aghata ebe a usoro ya nọ egwuru igwe jemi anyị eme n'usoro mee n'obodo ahụ meti adịghị emeti ọganihu tupu ebe m ọsọ gị na-atọ gị n'otu ọlọja ka ịta n'otu anyị bụ nwoke ka anyị gbata n'ime ka ọ gaa Eze Ezu the second. Anyị hụrụ mbata ya na be Igwe Eze Ezu the second. Tata ọ na-agba afọrọ n'ụbọchị nke tata. Kedu ibe ị na-ewu uche ya na sọbjekti ndị oyi echi n'ụbọchị nke tata? Amara m na taa nwa abụọ nwanne ya iyi na-adị ndị ilu abịa na n'ibe ahụ onye bụ onye si na oge adịra ma na na-ajụjụ adịbịa ya ọla nwanyị si ọla kịta ọla ụgbọala na-esi ya aga esi ya aga gbata ego ịga ntị ahụ ya n'okwu na ihe niile na Anambra niile adị mma ma ndị oji ma ndị ọcha okwu na okwu niile n'ihi na okwu Igwe dadị nne Igwe ka anyị mata aba gị n'uju Igwe Simeon Ikechukwu anyị nwere mbata gị na be Eze Ezu the second na Nandi na Ikem Ivite sorry kedu ihe okpuru meseji na-enye na ya na sọbjekti ndị oyi echi n'ụbọchị nke taa Biko Eze Ezu Igwe Injinia Simon Edozie Igwe Omenu Ibe Igwe Odegigi Oluwo bụ the height of our occasion. Obidike eji anabata ndị echichi ọhụụ ka anyị chọrọ ime kata ka anyị gba atani ego n'ụlọ tupu agara n'ama maka na egwu mkpọrịkwa ya ndị echichi na-atọ ka anyị nwere taa ogu ya bụ Chief Ejimobo Abuoji nke eji ọbịa gudu mmadụ as member of cabinet Igwe nyochachalia
ụwa bụla otooluwo ịba na Council of Elders. Anyị chọrọ ka anyị nabata ya na Council of Elders ndị na-esote igbe taa n'iwu. Ya ka anyị na-amalite mmemme ya. Anabatachi ya, ọ nwere onye ọzọ ya anabatakwa. Then onye nke ịtọ bụ Chief Ifeanyị Ogwueji Ọgbọ, nke unu ji nna ya Ezugo wee malụ. Anyị na-echi echichi chieftaincy title ọ bụrụ member Council of Elders tata dịka ugo na-abụ Ikem Ivite. So ka onye ọbụla gee ntị mmụọ onwe ya ka ọ bụrụ ile ndị dịka onye chizuru echichi ọ na-eme n'obodo wee dị mma. O nwere ike ọ bụrụ onye ahụ abụrụ onye nke ma ọ bụrụ onye naanị, mana ụdị agba ọ na-akpa gosiri na ọ na-enyere ndị mmadụ aka so ndị edozi onye abụla na-emegide wee bịakwuo na be anyị wee nwee ego o nyere aka wee lụọ. Ọ bụrụ ọsọ ebe anyị alụ dịka na-eruru ụzọ ma ibe na o nwere ike bụrụ niile enye ndị mmadụ aka wee na-enweta ọrụ ndị gụrụ akwụkwọ n'osote olu na nnukwu ihe na-emetụta niile enye ndị ụmụ ogbenye aka ndị na-enweghị ike mere ndị na-enweghị ike nye aka ọba ụgwọ ọbụla ime ndị bụ ọrụ mmadụ na-eji nke a bụ wee na-ekene onye ahụ wedebie na ọ bụ na onye ahụ abụrụ onye obodo ahụ ndị omi na-ebu na by extension na-ebugoro onye obodo ahụ na ekebe obodo so etu ahụ ka o si dị and obodo ka anyị bụ na ya bụrụ kam so n'ihe ahụ na-emeche n'obodo ọzọ na anyị na-emebu ya ebe ịbụ member of the cabinet and na ọ batago bụrụ member of the cabinet ọ ka na-arụkwa ọrụ n'anya igwe kansụl n'anya wee sị na ya kpọgodobe na Elders Council ka o wee soro na-akpa alụ wee na-edozi ọnya bụ ihe anyị na-achọ inwe dịka and ihe a site n'ikike the Anambra State Government Traditional Rulers Council Law 2007 as amended nwere ike ịbụ na-echu ụdị echiche and all with that powers ka anyị kwụsị na mụ na-akpọgote ebumoba abụọ bụ ọbịa dị uru ọ ya agbagote as a member of Elders Council of Ikem Ivite because of mbọ ọ na-agba na idozi ụwa and one man na kwali ile ọ bụrụ sọ ma mmadụ ịbaga na ọbịa dị uru ihe abụ dala ihe abụ une ihe abụ mango emelekekwu osisi na-amị ego atụtụba ego na mba mgbe anyị na-ejeje na-atụtụcha ụdala mgbe anyị nọbe ọ na ọbịa ka a na-abịa so na ọbịa dị uru ihe na-enweta na ya riri nne so na anyị anabata ya as a member of onye na-eme ime ọkụ ya na-agbagote iwe nji agwa unu bụ onye ọbụla ma enwe niile ka ọkụ ya agbagote na mmadụ na-edozi ọkwa mmadụ ga-eji asụ o buruzie ijele enwe ọ bụ na igwe a na-agabuli ijele ya okpukpele ijele na-eso ndị Elders Council ọ bụrụ na-ebute ụdị a onye na-eburu okwe nke dị ya taa bụ ndụ ahụ maka na ịgbalịsi nkịtị were emepụta nzu oge mkpụmanya eme ịgbalịsi nkịtị ụnụ ma na ihe onye mmadụ izu na abụbụ ụdị ebe a na-anyịkwa alụ agwago m onye iwe ebe a kwesịrị ịdị n'alụ ọ bụrụkwa na oyibo ijela ọrịa na ọjị bịara okpukpere ya na mpete ụdị a na-emepe nke okpukpere obere okwu mana from today dịka ikike iwu Anambra steeti anyị taa na ọ bụrụ member of Elders Council of Ikem Ivite Nigeria ekele m unu ya ọ nakazị ama aka taa ụmụ obodo ọbịa dị unu
Wazukwan ni boli jela. 70 for staff. Ikem ekele m unu. Ana m ekele Igwe Eze Ezu n'igwe m ka ọ bụ na-ekelekwe ndị igwe dị ọzọ n'ọdịda ekele n'ọba anyị. Ana m asị na obi dị m ụtọ taa na nwata na-eto na-agbalite dịka igwe si na-ekele elders, council of elders, na-ekele cabinet Ikem, na-ekelekwe youth Ikem, na-ekele DG Ikem ma chairman youth Ikem, na-ekele rulers, council of rulers Anambra State, na-ekele gọvanọ Anambra State bụ gọvanọ Soludo. Eji m ovu aka wee na-ekwe nkwa dịka esi wee mee mgbe abụrụ council of elders, mgbe abụrụ council of elders na m kwuru na palace a na mmemme ime pụrụ iche nke izizi mbụ na nke bụ na anyị adịghị mkpa na-ekwere igwe anyị esi na-ejiri ozi n'ime osisi na-emekwa ibe ọbụla ndị igbo ọbụla ya eme na kabinet na palace a na mara participate karịa aka si participate. Ekwu na arụ ala mkpọsị mana arụ ọzọ ya aka ma ọwụwa ji ma ọgbọ ọbala ọma nna abalị igwe ọbala dịka o si fee ndị nna m ọchị mma ebe mgbu ya mana asị ka ọ dịrị mma niile mma nke m mma nke m ekele bụ council of elders niile 100,000 gbasara m ji agwa m nna ọchị dịka ịbụ mgbe mba na-enye bụ igbe na-achị obodo 500,000 ka o nwere ịgọta ọchị. Na nke ya bụ high chief and ya bụ echichi ebe nwere ha ya enwe loan ọ bụrụ dị ọjị dị so enwe ordinary chief enwe nke ka chief ya bụ high chief Dr. John Melon, one of the Ikem. Okay. Nakali. So me anazi Igwe aka. Omelora wa. Anwere onye ọzọ ya atụ Omelora wa. The council ekene cabinet ekene na-ekwuru oge eji m obi ọcha wee nabata anyị ji obi ọma na obi aṅụrị wee nabata ibe niile emere taa wee sị na ya adịghị Igwe na ndị palas n'obodo Ikem Ivite mma n'agha Jizọs. Akpọgo onye ọ bụ na amaọla onye ọ bụ ọ bụ onye ụbara isi oyi naanị
Mani bayi lo eba tani di Ikem nan ọrịa o so na Edozie Igwe na Ikem Ivite Zemele ezigbo eburu na-egosi Ikem obule na ndabụ ọ bụrụ na ụjọ ji community ship went today. There count to that one. One I to about this in the way in a member. Oh, we read him back. Yeah, left later. I see a man. I live it doesn't get more. I don't know what I am man who I know anything when you start in one day. So, you know, man and none. Okay, to let you see the more. When now, I'm a little number. Came in the world. Yeah, I'm going to tell you. Agabi, no, the neighbor. Moi, look at me, wait to check. About the way to get so now, Baba from Vietnam, Buzali. Where Buzalo day. So that can never be Ovala. Why you name is or you're not going to and you know that when you're not one minute is the man and the no, it's a good woman. Go now. I can't put it. Cabinet, Igwe, His Royal Majesty, Engineer Simon Edozie Obidike. One name all to Igwe. You may know my cabinet here, but I'm your own. Volunteer, I have one idea. Well, I have one opportunity to come along with it. And I go back to on your way, you come to raise you. And I have I don't you. Then there's a papa. Now, all over the message, you come with your community marker. Yabu, actually.
ekpere m ikpe nye ndị Afrịka ebe ọrụ na-eto mkpu niile ibe wee na-enye m taa enyere nye n'ama ike ọrụ ọtọmọtọmọtọ na 30 November 1996 echiri nwanne m na mbụ n'ama ike echu onye n'otu mụbọ ọchịọbara echu onye na Lagos mụbụ amụrụ of Idim Lagos mgbe ahụ mụrụ onye Igbo n'ụlọ na mpampa ebe dama amụrụ ọ bata obodo ahọrọ maka mbatara na mmesara mgbe taa mgbe tie m mgbe echiri m taa a na-akpọkarị ndị bụ ndị otu okwu elu maka na ama na-agba egwu mgbaba egwu ubi n'ọnwa maka obodo na-agasị otu egwu obodo na wee sị ka nchizie ndị echi taa na agbapụ m ndị isko niile batacha ma standing fan wee kwụrụ ọnwa wee na-ekene ụmụ Igwe wee na-ayọ si na ekpere m mmadụ mesị nabata mmadụ mesị nabata n'ọrụ maka ayọ m kwụrụ na ọnwa ọrụ mma emepụta si gwa m na mmemme ọbụrụ nke mma na-emepụta ihe ọnwa asịsị na ahụ na-emepụta ka arọ ka ọ na-ahụ na onye soro na kanopi ma ọ chere ya ga-eme ma ọ bụrụ ọbụla ahụ na ọchị abalị ya wee na-ayọ ụnụ niile sunu ndị ka ụlọ unu kwado tara ka ọ bụ na mmemme ya adị mma gwa abụ m ọkụ wee sị ka mbido ruo na ndị Igwe bịa n'ọnwa maka na ụba kere eboro owezie na-emere ahụ ife anyị bụ ife anyị na ndị Igwe bịa n'ọnwa bịara maka na ọtụtụ Igwe lee ka ụmụ na ya ọ bụ isi ụlọ akwụkwọ ọnwa wee na-ekele Igwe n'ọnwa ọ dị ife na-ahụ Ada na media job.
Igwe Bamako onye mgbasa ozi ọfịa dị Ikem Ivite Ikem Ivite na nke ikpeazụ ụwa anyị kere gị arịnne ebe a nọ na be Igwe Eze Ezu sekọnd anyị lere anya bụrụ na ọrụ ọma ị na-arụ n'Igbo owezikwa ọmụmụ cabinet position in on here. We need to another level. Emerging Council of Elders. Like any by we keep please, you know, the Musa Tata, but no group was in Mando. Please, Bramane can even I show, but I will chief. Highness, Igwe Eze the second, Junior Simon Obidike. American Dika also where we talk about the Council of Elders, Ikem Ivite Kingdom. Nime Council of Elders are the youngest Nime Council of Elders. So no na kawana mini no jinyame abo no woman na lo nikem. Oji sike anyam council na pa so no Edozie so de musango. Wogole waka na eku no ma na agbakwara hwaro nya kai na agbata owe kuye mokwa. So na mukene nwoke na nwa na onye ọbụla bịala olili Ovala na-ebekwa ebele na ya na-agba Ovala igwe anyị adịla anyị nwa niile ebele Ovala atọ na ya adịla mma iwe onye na-eme na ya akasi my word of encouragement bụ mmụgharị ike m ọ jisi ike gbaba mbọ n'ọrụ ndị na-alụ ụlọ Igbo ndị na-azụ ahịa ndị na-abụ pastọ ndị na-eme dibịa ọ jisi ike n'ihe eji mmanụ ndụ bụ omenala anyị kwalite omenala anyị kwalite asụsụ Igbo kwalite omenala Igbo anyị jikwa ụfọdụ ka na-ekwu n'ọya adịla mmụgharị ike m mma onye ọbụla kwudo n'igwe n'ugwu injinia Simon Obidike Eze Ezu the second wee nye aka wee dozie obodo anyị bụ ike onye bụ ime nna ya mmụgharị ike ana m ekele nwoke na nwaanyị si ka Merry Christmas to everybody ọnụnụ na ọnụnụ ezi na-ekelekwa ụwa niile na ọ ya dịrị ụwa niile mma iwe onye na-eme ya gaziela emezi onye na-ebu mmadụ ya gazikwa n'ele onye na-emezi n'ime ka ikwu ka ọ gazie Simon, Simon, Edozie Obidike Eze Ezu Tata ọpụtara gị n'ọkwa ndị cabinet chiefs ndị nwere ike ịgwa anyị obeloko n'ụbọchị nke ebe m nwere ike ikwu bụ na Abamdi onye bụ ọgụ eji ọkụ mgbe ogberu na Yoruba tata ka echiri ichie Ogonabụ wee na Palace Eze Ezu okwude m ọcha dị m ụtọ like Igwe kwuru ọ ibe mme eji maka ewe na-echiri echichi abụ m onye chọrọ udo bụrụ onye chọrọ ọganihu obodo m ebe na-enye aka ụzọ m nwere ike inye nwunye ụmụaka ka a na-eje akwụkwọ onye ọ na-atụrụ ụmụ ogbe ndị na-enwere ọnụ mme ya adịghị ekwu okwu mme ya adịghị apụta na platfọm mme ya adịghị eme mkpọtụ mana sọsọ Chukwu maalụ nke m nke m na-emerọ abụrụ m onye soshal midia ọ wee na-esi anya wee sị na-echi anaghị akpọbata m na kabinet maka ụdị ibe m na-eme obi dị m ụtọ ekenere m na-ekenekwe nna m bụ Ize onye Igbo Obodo Blessed Memory zụrụ m n'akwụkwọ wee luo n'ọkwa nnọta wee na-ayọ sị tata akpọbata m na udo ya adị na ndụ niile udo ya adị n'Ikem nwoke ya adị ndụ na nwaanyị ya adị ndụ nwoke ya aga n'ihu nwaanyị ya aga n'ihu nwaanyị ya aga n'ihu niile bịakwuru mmemme atọ anyị n'ọbụ ebe ọma ya aga edeleba onye na ezinụlọ ya na Naịjirịa ya dịkwu mma ọ bụ ka ọ dị n'Igbo niile ya adị mma ọ bụ ibe nna ya na mma onye omenala bụrụ onye kwetere n'Igbo bụrụ onye kwetere na anyụkwa nwa amịla ọnụ ọgbọ team spirit
ya bụ ebumnobi na anyị tata na nchịsi echi mmere karịa ka m na-eme na mbụ mgbe adịba tata echiri m ichie ugona ababa echiri m na mma anọ na ya wee ka chi ya ọwụma n'ebe ọbụla ya eme ka ọganihu ya bata na Nani bụ obodo m n'ebe ọbụla ya eme ka ọganihu bata na Anambra steeti n'ebe ọbụla ya eme ka ọganihu bata n'ala Igbo niile ka ọ bata na Naịjirịa na-asị m nye adịghị ikwu mmadụ niile ọ bụ ebe anyị na-ekenekwe gọvanọ anyị bụ prọfesọ His Excellency prọfesọ Charles Soludo Chuma Soludo na-ekenekwe ụnụ nwa bụ ndị pres si na ya adịla ụnụ mma okwu unu ji bịa ọ na ụnụ ya aka mma ọ bụ ebe my Christmas message ọnwụ nwụrụ arụ anụnwa na ọ ya nwụrụ arụ ọzọ ndụ ka anyị abịa ọgaraga ga ma ọzọ emezi ebe ọ bụla bụ ezigbo ibe ebe ọ bụla udo na-adịrọ ọganihu anaghị na bido tata agawa na-ayọ Chukwu abịa m kele unu kere na-ayọ ebe na-eme na ndụ ebe na-ayọ egwu edo nna anyị na-ayọ uru bụ nna anyị si ya biko ka ọ bịa ka ọ mee ka udo dị na Nani ọnụkwụ na ndị ọbụla ebe nwere nsị ka ebe nwere esemokwu ka udo dị na ya bụ ihe wee bata ka ụmụaka anyị gaa n'ihu n'ọbụ ibe nna ya bụ ekpere m ya bụ ọdịnaya m Well, my message to them is I'm very,
My name, I am Honorable Lady Martina Wamube, PhD. Yes. Before the menu was started, I believe engineers, His Royal Majesty engineers, Igwe Simon Obidike na Ovala, na Ikem Ivite Nando. That 28th day of December 2024. Dalo, I'm a Kamata na all your jurisdiction. You know, Ivoya Nando. Okay. Can you offer Agwalo Igwe Eze Ezu second? Even Agwalo Eze Ezu second, I go more for and for Soka na Papa. I'm going for Zota. I had the Igwe na Mama Kadiba de Moss. I go my lord in the honor. On the Moss. I need an apple here. Ovala Roya Bakiaka. In Amia. Ovala Tata, Boyo Nachi, Mafia. Jopa, Opojia, Mama Makoetina, Manada Macano. They will not be the Mama. Where your family. So, where upon the I can even and more. If they say to the second, oh, they can be the kingdom on their mouth. I can get over in doing it, or do it, Nando. My Ikem Ivite. Na cabinet here. Can you word of encouragement to down about the never maximum support. All the cabinet members before now they are doing wonderfully well. Before now they are doing wonderfully well. And I encourage them to continue doing good, giving him positive support. Go where we can wear a sheep, or even when people are exposed. He's exposed. So even all his laudable plans with the support of these cabinet members, they will be achieved. And to the people of your jurisdiction. Good. My message to them is message of love, message of hope, message of happiness, message of progress to all Nandonians, both within and in diaspora. Christmas, the fact we are about to and then we're about to the new year joyfully and in good health. Yeah, when we find out we see next if not go that's your last. I can again no to Kamata and get to Cassagan. I've done it. Honorable Lady Martina Chief PhD, Deputy Mayor, Anambra East Local Government Area.
Cioè, per me non mi hanno che mi fai chi sia già? Che mi fai chi sia già? Hai che ne che? Hai un ibu mumbo. Esimo professor. Esimo professor. Vai va che le viene me. The youngest barista, Barista Sisi Udaya. The one Igwe, Yiruwato. Igwe Nawa. Asa, Ife Meloma. Ekenekwen Glogam. Sacrist. And in there is Bumalo. Ekenekwen Omoba. Kenuko umumbuko ekere bolimono ne nawo ibo nekere wibanando ono orando angelo no bo abgalo ono 1000 the CEO of Ovala Hotel and Sales Ovala Molomolo
meluma, anyone has it. Even meluma, hey, it's a PG. IPG. Asana asa. Mana zoku. Church na masa. Ai kada ke. Kada makakurono. Makurono. And this is a governor who goes more than 450 kilometers work. And as I'm talking to you, I can lose on Aga. It's just a book, and so do them all. And then I'm the wife with Japuga. So at the moment, I'm going to go people. Didn't show them another body. I'm not doing it. I'm not just content. APGA Africa. Thank you, Igwe. I'm on here, but we don't get it. Yeah, I was on Nabia and Igwe Eze Ezu the second. Ikem Ivite. Ovala. Dibetendo na ọkwa ndị ichie duto ọmalịcha ife na-eme n'obodo. Yeah? Kedu your message to this to Igwe Eze Ọdịnabịa na ndị dubetere n'ọkwa? Na adịga maka Ovala, on a babo Eze Ezu, second. Ovala na ba to mo na to mo utoke. Amu aku Francis bi mo dem mesimu Eze na mo akira ndo merulu na villages na mo abeta ni mo na ko go bi anwolu. Yo se mo me ma ka mo ka ni mo. Ovala ko na babo ba di mo ka mo de mo ya ma. Ni ma bu se mo na ko to mo la ko. Ko ma e melia. Mele zu mo. Ati ba ya ka ni. Money better. I don't give away Ghana. Give away in a guy boy that will not give him. There's no give him. I want them money on my
Eze Ezu the second. On our buffer and Robert Unu where be on now. Can you agree with message? My good message to you, Governor. I use this opportunity to thank God and I say congratulations to our Igwe. So even now, and with my incoming PG standing by my side, with him and his wisdom in leadership, Ovala is about to have a new face and a new system. So as we can God bless our Igwe and long live his reign and long live Ikem Ivite kingdom. Oh no, can you a good Christmas message from the Nando? Well, in general, I don't know. They are my good message, but as we can wear good heads, affairs, not
control the affairs of the town so that people in Naga know there. So not even they put it out. I can agree. Oh no! Oh no! I'm going to watch them. Or you call me the watchman. Watchman. I can agree, sir. Why have I to be sir? I can get out in I will go to man. I want even one of the aspirants for President General. Ikem Ivite, right? I will even have an appeal through the leadership of Igwe, and will if you wake in the night one day, what of encouragement? We are for the upcoming election, I am going to be one and one. Then the election, already took contention. So that's the motto. Because all you will add my manifesto for the people. Can you good message and your Christmas message from the land? And the Ikem, sorry. I can get out in a camera to get to say so. I can I will not be as like a Bazia. Ovala, Igwe Eze second. So that's it. Can you good message to Eze Ezu? Where I was Igwe for Washika and Cow. He said, I got kind of land ready come in. He said, I don't know. Then, yeah, my neighbor. I will let go ready. Echo and I don't play more. He said, no, even no Golunka. No, the Bagger Moon. I can again. Maureen, never I have again. Apambo, chief doctor. Abushuma. Dalo. Igwe Ovala, Igwe Eze Ezu the second. Igwe Ikem Ivite. Can you good message, Abono? The Dolphin Agolia. I am Molo Yellow, Balego Yelego, Corona Yellow. But I'm Benicia Bogo in Arusika. I don't know Ovala next year, Ovala this year, times 10. Elkumina, Baladi Guruja, Ovala. Why this place? Ovala Zone, why they are well enough by next year. So what should be your impact? Mobona finally, Eburu PG. Mana I believe Nagana Giaga. Okay, talk. Either Basalo, Nobuda can wish your client. Okay, talk. When I open it, Aguma, Gabita. Carry your message to the Nando worldwide. Oh no, your Christmas message to them. My Christmas message to Ikem Okumuna Okoye Jiga and Koye Jina Akama. You don't lose an avatar, but another avatar is good. You don't go to Savannah, and when I look, you come and see. When I look, I'm not a million, what are they going to do? I can do it. But I am going to do it. Every hotel. I'm not going to do it.